chairman abada náà ní kúlọ̀bù náà akẹ́kọ̀ọ́ iná iná erikẹ́bẹ̀ akẹ́kọ̀ọ́ yẹn bàbá mi yẹn adìrí tẹ́lẹ̀ mọ́ àìsèédà akẹ́kọ̀ọ́ yẹn abóòlà ìfẹ̀nẹ́tẹ̀ sẹ́kẹ̀tì kẹ́kẹ́ ní ọ̀sẹ̀ yẹn àwọn ẹ̀sẹ̀ èyí ọmọ nẹ́mọ̀dé nẹ́mọ̀ èyí ọmọ nẹ́mọ̀dé nẹ́mọ̀ ọ̀nyẹ́ nkùtàlù nnukwu wọn abala ẹ̀kọ́ òrùkúrò ìwé bíkì àníkẹ́bẹ̀ àníkẹ́bẹ̀ èyí ọmọ nẹ́mọ̀dé nẹ́mọ̀ àbà láìpẹ́ yẹn àbà èyí àkọ́kọ́ náà bí àwọn ìbéèrè náà bọ̀ èyí àwọn ní ìbéèrè nìkan wọn lè fẹ́ tiẹ̀ ọ̀gbìn mọ̀lẹ̀ ọ̀nyẹ́ ọmọ àìwé láìpẹ́ lẹ́bẹ̀ ọ̀rọ̀kọ̀ ṣe pẹ̀lú ìkẹ́ bàbá mi ìdí ìbàjẹ́ ìdíkẹ́ àgbàjẹ́ ìdíkẹ́ ìdíjà. Yes, apagano no inamuze amagala for hamandele tata. Yeah. Ina ye for hada for ikem. The oracle. Abola. I don't need to know any makara. Bana kira. Ogo apolo. Abo welcome mother. Abola. Ella ya ka. Ella aruso. Ema apolo. Dalo. Oracle will make a agenda. Oracle, what do you need? I don't know for Oracle. Oracle, things are special. Oracle, you put Mama get very high sugar. Oracle, you must look at the water. I'm not making a thing. Look at the people. I'm on Oracle. Oracle, Liverpool. Oracle. Hey, Oracle. Oracle. Oracle.
Former President General, Vice President General of this community. Yes. Okay, one day I go to Never Madagani. Honorable Engineer. I can't go. Why you go? Other plan. Get them now. All come back. Up your now. Ojigala. Kaya. Oji bota kolo. Oji aja. Ojigala. Dalo. Ojigala. As the chairman of South Africa. Chairman. Afia Ojigala wamaya. Ojigala kirama. Kaya. Okay, sir. Me. Barista Ikechukwu Okoye. Aikenari. No. Every chair, why no? You very own was it? I get a little. I go kind of no. You don't want to Malocho. Everybody I can Malocho, you're the Malocho. I'll get no one day. It's the way it went. Yes. Yes.
Oracle Kalilokwu Ikote. Oracle Basilike. All pizza. Ịgbasike na nwoke. Nna dịrị ngwa. Oracle ịgbasike na nwoke. Amagwa m gị na-aga n'akụkụ na-agụ na ya ese. Oracle Igbo ebe ọgwa egwu ụbọchị. Oracle ọrụ na-azụ nwa. Apụrụ ebe ọbụla ka anyị ga-ere. Nwa ama ezi atụ egwu. Oracle na-eme ebe. Ịchọsi na machọ. Bịa pụtara ya n'ụzọ ka ọ na-abịa. Ọ ma nwunye eche onwe. Yes, in due time, we're going to start in due time. Okay, Semia. You want to get a girl? Kevin and me. Every location, Equipment. Only this Igbo. Equipment. My senior brother. Another Maka. The men. I can leave. Chukwu Agosibondi. My name is Ebu. I know Agosibondi also. All the other Igbo. Onye
yẹ kọ́ ọ́ tó àwọn akéwìtì wọn. Iná ni fún nàbẹ ẹsẹ̀ wáyé ní bébí ṣiṣẹ́ bọ́ọ̀lù bọ́ọ̀lù. Yẹ́sẹ̀ ẹ̀mọ́nà ní abatago lẹ́yìn àyè ṣẹ́wọ̀n náà yẹ́sẹ̀ báyẹ̀ tó kọ́ yẹ́sẹ̀ ọjọ́ tuntun wá. Àádọ́ ọ̀pọ̀lọpọ̀ ní mo rẹ́ di owó fẹ́tọ̀. Ìyẹn ní fún ara ẹni tó ń dábàá nìjọ. Wọ́n yá ké bàtí ọmọ ọ̀rọ̀ náà. Ìfẹ́ kìí kí máa kéde lẹ́yìn. Àáké kìí ọmọ cháchá. Àáké lọ́nà ìyá wọ́pọ̀. Ọ̀rọ̀ àti iye ọ̀dà mílí náà ìlú ìrìn àkóso. Ẹni lọ́dà ẹ̀kọ́. Àáké kìí ọmọ àjà ibẹ̀. Ìwọ̀n iye ìsọ́sọ̀. Ìfẹ́ kìí kí ẹ̀mẹ́. Mílí yẹn sọ àkóso. Sky blue. I can only step loose. You are welcome. Joshua, what's the number? Joshua, take out one more. Yes, and ladies and gentlemen, I still announcing the process of banana way. All Babatalo right now, as you can see, someone in the midst of the chairman, who is the party to go in so. I think the chairman, I can take the chairman. You don't need to put up to the area. Manadika, if you get there. Every second you Yes, still here in the arena. All of the all back in the arena. All
mpa ọkụ bụkwanụ ndị egwumọdị ala n'obodo anyị bụ nri so anyị kelere ya na n'okwu ọzọ nnọọ ịnọrọ na ama ebe ndị ọzọ ya bụ n'ebe but this one is looking quite different. I came to show my God bless you. Thank you. I appreciate you. And all that you did is there. None. Machine allow on the motor. Nicolo, I think I are. Every chairman, I'm not when I'm ready for go to go here. I can have you for me. I'll go on. Yes, I'm going to do that. I can alone. I'll go home. I'll go money. I can leave. I'll go to the here. I can leave. I'll go to America. I can go back at your boat. I can do no.
No. Isi na wago. I can hear you. I said no. No window. Yes, so look, I got my issue. Very soon, we can start this occasion very soon. No, we're not joining now. I do. Yes, thank you. Before I go, I can leave. I can leave. I can leave. Aku cuma bertanya. Benar mana? Punya berhasil benar ya kan? Jawabannya berbeda. Oh, bukan saya laporannya. Aku juga bertanya. Begini, mama dah. Ada mana di bumi? Ayo dulu. Boleh lihat.
ọba mílíọ̀nù sí lọ́wọ́ ọba ìkìlọ̀ nìyí. ọba mílíọ̀nù sí lọ́wọ́ ọba mílíọ̀nù sí lọ́wọ́ ezi kpoche àìkìlọ̀ nìyí yàrá kọ̀ọ̀ṣà. Yes.
nwere onye anyị na-eji stọk. O nwere onye ọbụla anyị na ya nwere okwu. Ibe anyị chọrọ ka anyị na-ekele nwa amadi abụ Prince aka ekpuchi ọnwa Ifeanyị Chukwu onye nso. Kwa arọ ọbụla ihe na-adakwana ya nwoke n'isi. Chetakwa nke arọ 2025, chetakwa nke arọ 2024, wee bịa tata ọkwa 2020 arọ bụ 2026. Ọkwa n'isi na-ebu ogwe na obu ogwe anya na-ata. Ihe menu na anyị gba mbọ na-ayọ ndị mmadụ ebe niile a na-enwe this type of festival or feast. Nke nri na-adị iche because ọ dị n'isi Igbo anyị na-akụziri ndị ọzọ baje na amụrụ. This is the most food anyị enye. Nri adịra eji mma eme mmọnwụ, nri adịra eji egbe eme mmọnwụ, nri adịra eji ọgwụ eme mmọnwụ. Mmọnwụ iri aṅụrị, very peaceful celebration. Anyị adịghị eme ya. Anyị batara anyị ji anabata ndị ọbịa. Onye ọbịa nri adịra apịa onye bịara abịa. Nri adịra apịa stranger. Mana ọ bụrụ na mmọnwụ na-abịa, mmadụ na-abịa, ọ bụrụ na onye ọra ibe ọ ga-emewu abụkwa m onye ọra o, I'm a stranger o, finish. Mmọnwụ ahụ abịaghị anya ma ọ na-awụrụ mmọnwụ si nri. Mmọnwụ adịghị apịa onye nọ na motorcycle. Mmọnwụ adịghị apịa onye ọbụla na-anya machine na be anyị. Mmọnwụ pịala anyị jee nene tụlee ịbụ na ọwụrụ mmọnwụ nri. So anyị ma ibe anyị na-eme. In Nanyakita, even we are still expecting the arrival of some personalities I have ever. Because today, Ezavia must be here. I'm mad. Ezavia was somebody. Ezavia na Nocha, na Nigeria. And Oduru is entourage. Align there. Immediately now. Ina yeba ifuna very soon I'm talking of Ije Pitako. Okay, so I expect those people now, but now Iga forget the Eba excuse me but I would if one day young Ega Foundation. Ina yaba excusa. Ega for Ega me kamanantia ibe pokka. Ega for keta Ega mo egelu. Ega mo nama de namo. Ega nama de namo. Abata go. So Odele, Kemwe and Wapon, and these are the young I'm talking about. You know, you're by Bezan, I'm making what I demand of Anna. Is that that's a guy? All you want to I am in charge. The DPO himself, why not on the back, like on the rings. So I will remember very weekend. The Busia I didn't like I'm not going because I already moved my cocaine. So I can get I know the Paro and I got on 2026. They are marrying in 2025. And the campus are in 2027 where you can marry by the grace of God. All you are wondering now, wow. Oh, you make Tom Beva.
ọbịa be anyị were ile ọma bịa agba ọrịa arụ ọghasị cleansing ọdụkwa mma ejire nwanri agụ ọrụ isi nwanri adịrị atọ na mba eze ana ọghasị so na mbugharịchi enu mbugharịchi ana ọrụ nwanri ka ijide ihe ejikwa aka gị ekwu na-etekwa ebie so anyị nọ today celebrating this ọnwa agwụ or festival eti mana pe so even your eye on people are still coming I don't think ever am bana money from Anglican church canopy to ever we lose enugu we pon this and with a chance they are put up even the bombo so because don't worry ina ya Pascal Uboke koreki okay very soon malonyo ibi kana anu ya ubo yimba mana very soon boy abia na ya boy na aya abia ba na yesu ne also okay na mene I'm talking to the first of Deji. No, you're right. So, other people go abroad by 9 days, you have an achuku to be alamu. Kaina no, Kaina, Aina, and Mary. Also, so, I'm on forever. I'm on the Delta. Geleba Sanu. Asaka. I'm on the Delta. To go across the board. I know. How do yes. Quiero ahora. Quiero. I don't know what way. What on that? I don't know. No. I don't go there. When I go there, then how can I recognize you?
the chairman, Gologoli, and others, ODG, and other personalities, ETA, as well. God, the third one, I greet you. I don't know how much the people are doing now. I don't know what I'm going to do. Jesus, I'm going to do this. You're the burning. I'm not going to do it. My God! I don't know, man. You're my life and the rest. I don't know. Uradi Kwani! Hey, yes, Mama Uradi. Zuan! Are you Zuan? God bless you. God bless you. Now I will present Epelaika! Kwani! Zuan! Makali! Unu Zugene. Down. What are you Katana? Go back home. All my I make it sure. Number one in the represented and all places. I am sure now represented here. By the grace of God, many men and men, man and man.
ịgba niile a nọgide niile a biko nye nna ya aka fon narị na biko ịgba niile a nọgide niile a ndị sekuriti ebe ọnụ nweta were ya ogene ọnụ nweta jide ya ịgba niile a nọgide niile a pụọ ka ndị sekuriti ebe ọrụ si ike na-egbe ọrụ otu ebe a na ya nsogbu ịgba niile na Gabon, I feel like you're not Gabon, no. Yeah, we're not that. We're not that. Yeah, we're not that. Not Gabon. I'm not going to get a house of security because you're my other. I got actually like Goba. Who cheap Goba and Magona Bago? Then you will remember. Security because Ogino and Goba sees the enemy because. Yenda yake ayachora kwa eba biko mema yaga malite wabaloge kwa chelele kai maite good onye bụ onye isi n'ọnọdụ taa onye ga-anọrọ anyị asụ onye isi ọ kalịrị mmadụ niile o si ebetela aka were abịa ọ ga-anọnyere anyị ebe a ọ mmụọ ka ọ bụ ọ mmụọ kama anara abịa anya ana agba abịa ebe a onye ọbụla ya akwụ ọtọ wee nabata ya onye na-abịa nọ n'ọnọdụ taa so onye isi bụ nwanne anyị nwoke Jizọs Kraịst ụlọ ọtọ nabata ya onye Jizọs okay, God is Jesus. Very okay, senior no. What I will honor. If I chubu more, another idea, Manomo Lonia, organize your in the person of Ezafia Oba Boniface Oli Oba Chumudi Oli Onyamabo Onye represent Jesus Christ Tata being the chairman Onyamabo Nisi Tata yes the income so Obu Nabata I can make a even Nabatia oh the book Manakita can now no tabu na the President General Lobudan Obermanu Sokafo Obeziaba Kego Asuna ono bolebeni Obegoli Obataku Agemana Batia Wachiri Magajezo Mana aina kene nwanda anyị nwoke owu nwa Chukwu nyere anyị nri nwatakịrị na-aga ịkpọ ya n'ezie ọ gbaghị n'otekwa bidoro ihe 2024 obi elisie 25 obi elisie 26 obi elisie ihe adịkwa asị ọdụkwa nke ofufe elisie na 23 kere na-ekwu maka ya aka ekpuchi ọnwa Ifeanyi Chukwu onye so Prince debe aka olu na aka so ịnọdụ n'anya na onye si na-egbu ogidi kwesị ya nke a na-egbu ogidi nje ya ọnụ so nna m ọ ya adịghị mma udo ya soro ndị be gị maka onye chọrọ udo ya abịa ya onye chọrọ aṅụrị ya abịa ya daalụ anyị wee were ohere a na-ekelekwe ndị eze nwanyị ụbọchị ndị nne mmadụ nne mmụọ onye a bụ nne mmadụ ewuru nne mmụọ onye ewuru nne mmadụ ewuru nne mmụọ ihe sọrọ mee ọbaba nke abụrụ ka ọgbaba ọsọ n'onye ahụ mmụọ ọkwa mmụọ ka ị na-ekwu maka Anichebe nwanne anyị nwoke na-agba bọọlụ n'obodo oyibo na enyi ya ebe ọ bụrụ sọ n'ọnya bụ nne n'ọha dọkpawụrụ ada ụbara eke dọkpawụrụ ịyọmụ o si na nnekwu ogbu ba na nnekwu ogbu ya na Virgin Maria ụgbọ nwanne
N'enyi anya ka ịbịa na bayi. Abuketi. Biko nna anyị ka njọ ọgịta ọbeji Maria ka ọbeji Maria tọ. Balezi. Ihe na-anya ebe a. Ebe a dị ụbarị. A na-anụ ya n'uru ọgbọrọ. Onye bụ nlekwute ada anyị nwanyị ada ekolu. N'ebe agụ. Yes, announcing the arrival of the President General. Because of the preaching na bia abuse me ukwu Obezi Abakego. Obezi Abakego, the President General, the best. We can never receiving you. The reason why President General is the best, the very best. Hey, the best was a better meaning. The best was a better meaning. I read to her Thank you.
Good name is better than money. None. Also PG PG on a low with his entourage. On the good mother. Because those of the devil there was no that's okay. 1 year. That's 1 year. Because 1 year. Yes, I can't hear that phone ever. I can't hear that phone where. Young daughter. Abaka, you're welcome. Young daughter. Because when you were able to go, I video. Before I'm a young daughter. I try video. Well, I have to go young daughter. Actually, she could be empty. Yeah. Okay, then. Young daughter. Because Abaka, you're welcome, sir. I actually video this occasion. Ọ̀gá ẹni tí èsì rẹ̀ gbọ́ gómìnà nìkan ìdíje báyìí ègbó. Òun mọ́mọ́ láàrin ní náà ní ẹ̀jẹ̀. So Chukwunyaka, the President General of this Asian Kingdom, Sir Ọba Sir Romanus Okafọ, Ọba Eze Abakego just arrived. So na ya ma nọ, anyị ga na-atụzi anya maka Ọba Chukwudi Oni ya bụ Ọba Eze Ego nke ụmụaka Eze Abia. So ihe mere bụ anyị ama mgbe oge ebe a na ka anyị esi mee Biko, ọ bụrụ na isoro na kọmitii pụọ na arena biko. Ya ọga anyị biko pụọ na dis arena na ka anyị na-eme. Ọ bụrụ na isoro na kọmitii ma whatever pụọ na arena. Amaka security ebe ọsọ biko. Banye ebe a ya nye abalị ochie. Amaka biko ndị ochie. Onye anyị na-agba ata ebe a kịta na-egburu oge bụ nwanne anyị nwoke gọọmenti Pascal Okoke kọrọ eke. Aya bịara ebe a ochie dị ebe a Pascal Okoke kọrọ eke. The government please bịa n'ebe a na agwagwa dị ire agwa ofu onye ọrụ na-asị nọ gọọmenti magote biko onye ọzọ anyị na-akpọkwa ọzọ Erugwechukwu Eze Nabọ Ọkigbo
magote ni ka ibidi ya na Chineke. None of them. Get up, Kibo. Piano now. Also, if you go to Burundi, Anna, but we take it. Also, if you go to people, we go Burundi. We can go to Etiopia. No, I can leave. I see the Zavia. Also, if you go to people, Balata. Bani medical Bana Hall. Bana Hall. I'm up to you now. You go down now. And you go for? And you go fighting at the Bana Hall. Because thank you. Mama will not participate in this very event. Bana Hall. I can take your record there. Mama will not participate in this very event. Bana Hall. A gate of will. They got one user. More buying like the gradual on the announcement. Because means trouble. I'm okay, trouble. They can't hear me. Buruga Boyazu, Gapuazu. Gapuazu. Because Oyamuna Boyanze, no changes ever. What is happening? Over you would I need a is stable. I don't ever who needs it. Emma needs to also eat an ever. That is so. Only kilos on in a Padapado, he can't ever. It's a break my own. Because ina na anya ibona anya mwezi oge eba yama bo anyị ga-asị na anyị ga-ejigodo Mọ̀nkú ọ̀nà ọ̀gbọ́n. Gbani mọ̀nkú ọ̀nà ọ̀gbọ́n. Mọ̀nkú ọ̀nà ọ̀gbọ́n. Àbádí kọ̀mìtì yẹn. Kedu mọ̀wé náà. Kedu òkè. Kedu bùbí. Kedu yẹn ní kedu bẹ́ẹ̀ bá ń jẹ́ wẹ̀ ndé mọ̀ kọ̀mìtì. Ẹ bá mẹ́ta àwọn àpáta àlùkẹ́ náà lùkọ́. Yes, that's the right power man. Ladies and gentlemen, I present to you Oba Ezabia, the chairman of this very occasion, the incoming Oba Ezabia, because Oyo in the Kumasian Abata, Oba Ezabia, Papa Bataru, Oya Biana, Papa Bataru, Okamelo, Oba Ezabia in the building, the incoming. Odogwu ọ̀rọ̀ ẹ̀sìn náà come 2027 àìsàn ní ìgèjì Abuja ìgèjì ọ̀tọ́lá ní ọ̀ká yìí. Láàmú àmì àbáyé lè stop ya please allow him. Chinemesa ikele fọlọ yìí. Ìyá ìwé tí ó rí ní àpò jẹ́ kọ́dọ̀ ògùn ní oṣù ká ibi tó ní ẹ̀jẹ̀ jùlọ. Yes, ọbẹ̀ sábẹ́ àbàtàgọ́ ìyàwó máa kà pọ́n náà mọ́. Without the rufus. Ó máa kà pọ́n tó sọ. Ìyá gbọ́dọ̀ àtàwọn ọ̀dọ́ náà rán náà sọ. Ọbẹ̀ sábẹ́ Barrister Chukwudi Oli. Ikú ní Okorobịa ẹjọ́ máa ń tẹ ẹ́ kọ́kọ́ lé bíkọ́ gọ́ọ́bíà ọgọ́ mẹ́lẹ̀. Adáza yọ̀ ayíkẹ́lẹ́ yìí. Wọ́n yẹ dogo. Òbòdó ọ̀gbọ́n àwọn ní ìlú ọ̀jẹ̀ kálẹ̀ sí. Ayíkẹ́lẹ́ yìí kẹ́dọ́ lọ́lọ́ mọ́ lọ́lọ́ pọ̀fẹ́sọ̀ orí kàkẹ́dẹ́ yẹ Adámọ̀ nkọ́ Nnegwu Nwanyị Ugogbe. Anụ tụrụ yìí ayíkẹ́lẹ́ yìí onye èrèké ọbẹ̀ sábẹ́ abatago. Ìyá náà tó ụmụaka ụta
ara na-azụ nwa batara ọma n'obi ndị kie ọnegwu biko agwa m unu nebere anya ọgọchukwu His Excellency egolom ebe ọ na-abụ eze abịa na ogolo nso ihe kwuru ọbachị o megolo ya n'anya unu. Yes, my dear wife, Reverend Professor Bigan, let us start. Church, please. They are clear the arena. One arena. Position. Thank you. One number. Position no body. I didn't know. Church, please. What is happening? Now. Because Emmanuel Oba is here. Onye ona mali awo. Nwa Chineke. Ọ na-alaki ihe ọ na-agha eme ka Chukwu buru ụzọ na-abịa maka ya ka anyị eji wee were ekpere bido maka na ebe ijiri ekpere n'ihe ebe ọ na-eme ị na-achụ okwu bịa ndị a pụọ n'ebe a kedu sekuriti Biko, one arena. I will come up with one arena. I see no one is on a committee. Biko, one arena. I am an obese animal. Mana biko, one arena. Biko. Thank you. Biko ya ọ bụrụ ihe niile ka anyị na-ekwu na mic mana onye agwa agwa ọzọ ndị aji ịtarị abụọrị n'ọgbọ ọgbọ maka mmọnwụ ka ịbịa ọ bụrụ maka mmadụ biko pụọ n'ọgbọ. Thank you. Because security, as I find it, money. Ndị anụ ebe pụọ ka echi nke ochie azụ. Na uri rapụ ochie n'elu.
Biko anyị na-amalite na that's okay. It's okay. Biko according to stopping. That's okay. We should start, please. Dika isi kuna mbo. Ya umaka bono bo. Because oh my God, we are running short of time. What is happening? Please, I shall keep doing it. Yeah. Ọ bụ n'aha Jizọs. Ọ bụ n'ike na ọbara Jizọs. Onye nwe anyị ekene gị. Oge akara aka elugo. Ị ga-abịa ka ị were ọnọdụ n'ime anyị. Ife anyị na-eme bụ omenala. Ama m na ị ga-echekwado anyị. Duo anyị. Onye ọbụla ga-akpa aghara wepụrụ anya n'aha Jizọs. Anyị ga-eme omenala. Mmekọ ya nka maka mma na eluigwe kwadoro omenala otu a nkwu ka ọ ga-adị site n'afa nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Onye ọ na-anọzala ala nkịta nna anyị ukwu bụ the PG. I know the PG. Chairman ekpegola anyị ebele o mepego ọnọdụ ife ọzọ anyị ga-emezi na bụ ịwa ọjị ka ewere ọjị nye vileji dị iche n'iche ọsọkwụnwa enyetịgofe enyego ọbara na uru ọjị obe agụ na ụkwara anyị ka ma ụrụ ọfọdụ ma dị oke ejegokwe ndị ise Emize, Yentoba. Ebe ụlọ ya na-ewetachaghị ọjị ife fọdụ na-abụ ịwa ọjị anyị na-asị na anyị na-ekele Chineke n'ụzọ pụrụ iche n'ụbọchị nke taa etu o si wee jaa ya mma ịbụrụ ka anyị bido n'ụtụtụ ọ dịka mmiri ọ ga-ezo mana Chineke wegolo ọnọdụ wee na-ebunye ekele na-enye ekele n'ụzọ pụrụ iche ndị ụmụnne anyị si ebe dị iche bata ndị ikwu na ibe anyị ndị enyi anyị n'ụmụ anyị ebe ọ na-asị wee batasịa n'udo na ọnwụ wee na-ahịa maka omenala nke anyị na-eme taa ọ bụ etu ndị nna anyị kwasị eme ọnya ka anyị gwarịrị ọkpa wee na-emepe ka ọ wee na-aga n'iru wee na-ekene ya taa na mme niile anyị ga-eme taa ga-aga mma ọ nọnyela anyị ka ọ gaa ọfụma nwere onye ga-emerụ arụ ndị nne bịara ọkpa ha ga-eji wee na ga-amakarị nke ha ji wee bịa anyị na-ekene ndị ọganazin kọmiti
time niile unu wetara wee na-eme ife a na-eme Chineke akwụ unu ụgwọ ma chairman anyị na ebe a anyị na-ebunye ya oke nnukwu ekene ịgọzibi ife abụọ ebumnuche ya emechago ya dị eme ọgwụ mere tụrụ enye m ọnọdụ so na ihe mmeri ya n'isi ife ndị a na ife ndị ọzọ anyị bụza ka a na-esi n'afọ Jizọs Kraịst onye nwe onye nre ọ bụ ezi maka ego anyị kenere biko ndị ọzọ niile ji ọjị ama m n'ụdị asị ọwọ soro ibe ele biko ndị a na-ese vidio biko ka ha wee chọọ ọjị ndị gbara ọjị gee ntị na chi ejigbo biko onye isi ọnọdụ anyị nọ taa bụ ọba Chukwudi Oli dịka the chairman of the committee si wee kọwalụ m ya mara ya bụ ibe mara ya taa ọba eze afịa asị na ọka igwe anyị okwu the incoming nri ekele m unu anyị ga-agbapụ ya ọsọ event a bụ ife anyị na-eme kwa arọ ọ ife anyị na-agbakọta ọ ife mbido ọfụma kemgbe m bụ nwatakịrị ndị omenala bụ ihe ọ bụ amụ anyị anya ebe iti omenala anyị ga-arapụkwa omenala ụmụ anyị ebe itikwa omenala ụgwọ everybody ji bịa ka ọ ga-eji na ife niile anyị bịara ime ga-aga ọfụma ife a bụ one of the things na-ejikọ ndị nri ọnụ onye ka njikwata na ga-abụ the chairman of this auspicious occasion because ọsọ ife na-eme bụ ife na-ejikọ ọnụ nke na-ekesa ekesa yara afọ ebe ahụ ị na-anya ị ga-afụ na ị nwere mgbago na mgbada wụdụọ na ntu anyị ncha niile na ebe a very soon when I become the house member representing Dunukọfịa Chikoka na Anaọcha ihe ga na-akpọ ndị mgbago na mgbada bụ nwanyị mana asịrị na enwe mgbago nwee mgbada ihe ga na-abịa ya bụ nribo ofu site n'afọ ana na nke ọkpara na nke mmụọ nsọ a na-akụzikwa aka ebe a biko anyị amaghị nọrọ ukwu ogologo okwu onye kpọrọ anyị oku ebe a taa bụ nwanne anyị nwoke na-akpa anyị kwa arọ wee kpọkwa anyị nke 2026 a ọ bụrụ Prince ọzọ Ifeanyịchukwu Onyeso ekpekere anyị kpọrọ anyị bụkwa anyị gwazi bishop ije bi okwu ọyị anyị agbalitere Prince gwazi gịnị na-eme amala anyị kelele I follow the presence of Isaac Wosu. Special prayers.
adịghị ya na ngwa. If I a generation of people, observe carefully, they will understand why and how. So I feel I'm welcome, and I will take more time to also appreciate the benefit of the person. I can get me a viral, or do the work of time. Before the end of this event, I will still make out time to vocally publish the names of those Melu Owa Mugori 2026 possible. Manam, onye ọbụla n'aka ndị na-awa ọka okpuru ụzọ maka ọga waka ka ọzọ ntụọ site na onye a na-agbachikọ in a meeting chaired by him possibly by Ife Anya as na Nika woman possibly be Anya. So because like I said earlier, there were 1 or 2 degrees that have actually came from them. While the number are that in this arena and actually a gachacha, and we want to make a special instruction from 32 security officers. I don't know how to do all the work very fast, catch fire. So we don't want to get in this arena so that only the area can actually understand what we want to show. We don't want to show the Ghana area when as all our culture, all our tradition, all the people are not very aggressive. The GDA Malu. So I want to say thank you. And thank you so much for those people that made this event possible. The list is so long this year. But before the end of this section, after the prize giving, I will start from other Ezavia and mention the names of the people that made this event possible. Thank you. Because people action this arena body clear. Security help us. Even in your money apple, what in our first. My friend, I have been on ever on my side. One neighbor. What in ever? Or that what in ever first. What in apple. All the media should clear first. I don't want to because thank one out of this arena because because get into I am what the time I get your prizes I get your I get make up if I get me now since he's the president general of this committee I get your mind all way by your cannon okay now I buy you also. Because as the mother I want to know so it's easy why easy for you in favor of appreciation why easy for you in favor is to say thank you. So I will briefly and very fast and beg for 5 minutes to still repeat what I said I will do earlier. I will do later. How about in my Bible I will never even that or the possible. Realistically. Taking him over except for Diego.
ọ na-awa ọka okpuru ụzọ isi trezona ọma kemikọwa kedu ka esi eme mfe nke a si anọ ego o weta nke ekene m ọba ikuko ayọrọ na ahụ bụ oji spid na-achụ ya wee kelekwa ụdị mmadụ dịka Chief Martins Anụọra ide na nri enwere mgbe agbọrọ ya nara asa ada ọzọ ọzọ amasịrị ọ na-aga na ike omiri ugwu ka anyị etu anyị kelee Chief Clement Obiora agbọghị kelee ọba Innocent Igbo ọba nọ n'ugwu anyị kelee Chief Emeka Nwokoye Igbogo kelee Emmanuel Abiola Emmanuel Egolugwu anyị kelee ọba Ben Madichie kelee Goga Ọbụ Obele anyị kelee ọba Solomon ọba ụzọ elu anyị kelekwa Chief Innocent Ike Agụ mmiri n'ala Igbo anyị kelee Chief Tony Asos Kabila anyị kelee ezu gburugburu Chief Moses Enijuha anyị kelee ọzọ oge Okigbo ọzọ Okigbo ọzọ Okigbo kenekwasị ọba Chikeluba Udezuo anyị kelee ọzọ mkpu n'elu ugwu Elijah Onyema na special guest of honor ọ gbọdọ n'ife a na-eme sie ike anyị kelee Chief Obiara Ugoji ofu nwa na ahụ anyị kelee ndị Chief Emeze 8th grade na Van Salon anyị kelee Chief Chibuzochukwu ọzọ Uruagụ mmiri anyị kelee Pius Obidike edesie ike anyị kelee Injinia Ifeanyi Ọba anyị kelee ọba Larry egwu n'ife ocheduru ọba oche anyị kelee Charles Nnagbo Bishop ọzọ onye ọgbajidara aka ọma jide akụ nke etu ka anyị kelekwalụ Igwe Credo na-ama mbe biko ịgụrụ ọzọ ahụ ya just get it we still appreciate you ndị adịghị agbara afa bụ ndị melu na ifiri na-afụ this year the possible biko agwere keleba a sị na-ekene dike na nke ome biko o ji eme ọzọ adịa anyị kelela aka Igbo mba biko asị m onye nchichezu asịkwa kene otuwe Robinson Chigbo biko anyị keleza unu ga-afụ a lot of colorful publicities AI videos video running things that will cost a lot of money to do all these people dey go there na Ababa dey promote this event long before the date of event. Nri ekele m unu biko the chairman of this occasion always has an announcement and Igbo niile
ebe a